Adịmma Igbo Chineke kelụmacho ezigbo apụliche Igbo dị saba eji n'aka na ebe ahụ ị ugbu a na ị na-enweta onwe gị otu aka m si anabata gị na nwa nkenke ozi a m chọrọ izipụ n'ihi okwu ụlọ ọrụ ndị agha Naịjirịa kwuru na ha ga-akụjasa onye ọbụla ndị ọbụla otu ọbụla chọrọ itinye ọgba aghara na nnyefe ọchịchị a ga-enyefe Tinubu n'ọnwa Mee ka ụlọ ọrụ ndị agha nọ na-ekwu. Ha kpọtụkwara otu IPOB aha na ha na-enye IPOB aka na ntị, ha na-adọ IPOB aka na ntị na ndị ọzọ mana ọ dị mkpa ime ka ndị Naịjirịa mara kpọmkwem. Ọ dịkwa mkpa ime ka ụmụafọ Igbo mara kpọmkwem. Ọ dịkwa mkpa ime ka ọbụladị ndị agha Naịjirịa mara kpọmkwem na onweghị ihe gbasara IPOB na ndọrọndọrọ ọchịchị Naịjirịa. Onweghị ihe gbasara IPOB na ndọrọndọrọ ọchịchị ndị Naịjirịa. Maka na ahụtago m okwu a ndị amị kwuru dịka amụma ọjọọ ha na-ama ịwakpo ndị IPOB, ịwakpo otu IPOB. Ihe ahụkwa amụma ọjọọ ndị agha Naịjirịa na-amakwa ibidokwe chọwa ndị ha ga-anwụchi, bowe ha ebubo na ha wụ ndị IPOB na Naịjirịa, bo ha ebubo na ha na-achọ ịwakpo Naịjirịa n'ụdị ime ka a hapụ inyefe ọchịchị n'aka Tinubu. Ana m eti mkpu akụwa niile n'onu anyị. Ana m eti mkpu akụwa niile n'onu m dịka nwafọ Igbo. Ana m eti mkpu akụwa niile n'onu m dịka onye na-achọgụ mmegbu ọbụla nye onye Igbo n'ihi na ọ sị ma ọ bụ na asị na ọ bụ onye IPOB. Ndị agha Naịjirịa ịkpọtụwa IPOB aha na ndọrọndọrọ ọchịchị Naịjirịa wa atụmatụ ha kparala, nkata ọjọọ ha kparala ịwakpo ndị IPOB n'oge na-adịghị anya. Ihe n'otu a ndị agha Naịjirịa kwuru ihe in the next 1 week 2 weeks ga-enụ ejidele ndị IPOB ebe a, ejidele ndị IPOB ebe a, ejikwa ejide ha ebe ha mere nka, ejikwa ejide ebe ha mere nka. Ọwụ iji gwa unu na ndị agha Naịjirịa na otu nchekwa Naịjirịa agbaala nkata ịwakpo ndị Igbo n'aha IPOB. Nke a bụ iji gwa anyị na ndị agha Naịjirịa adịla njikere ịwakpo South East n'aha na ha na-achọ ndị IPOB. Nke a bụ iji mee ka ụwa niile mata na ndị agha Naịjirịa, ndị nchekwa otu nchekwa Naịjirịa na-achọ ịwakpo ndị Igbo n'ụdị na ndị Igbo wụzi ndị IPOB na-achọghị ka enyefe ọchịchị n'aka Tinubu. Ka anyị kwukwe ya ugbu a, kwuchie ya ike, o nweghị ihe jikọtara IPOB na ọchịchị Naịjirịa. O nweghị ihe gbasara IPOB na ndọrọndọrọ ọchịchị Naịjirịa. Naịjirịa chiwe onwe ha, Naịjirịa merewe ihe sọrọ ha, mana ọ wụghị ịkpọwa IPOB aha. Ihe m ji ekwu okwu ahụ very soon unu ga-anụ ya. Agala n'Imo steeti egbuola ụmụ okorobịa 7 ebo ha na ha wụ IPOB. Ha ga-awakpo Anambra now gbuo ụmụ okorobịa si na ha wụ IPOB, wakpo Enugu now gbuo ụmụ okorobịa si na ha wụ IPOB, wakpo Abịa. Ndị Abịa ebidola already, polisi na Abịa ebidola already. Lee ndị IPOB na-emere onwe ha ngagharị iwe n'ụzọ udo ka ha tọhapụ Nnamdi Kanu eji ụlọikpe chịkwanụ tọhapụ, mana ndị uwe ojii na-abịa ele ndị IPOB mmadụ 5 megere onwe ha peaceful demonstration, narị egbe, narị nta, narị imo, narị ọgụ, narị mma, narị ụta ụlọ ha ji ele ụmụ okorobịa 5 gbuo na Aba. Ihe m ji ekwu ihe a na-awụ ka ndị mmadụ mara na a planụọla ya, military Nigeria planụọla ya ịwakpo ala Igbo n'ụdị na ha na-achọ ndị IPOB, ndị na-achọghị ka enyefe ọchịchị n'aka Tinubu. Vidiyo na-eme now ga-awụ a testimony. Vidiyo na-eme now ga-awụ a testimony. Ọ ga-awụ an evidence to prove na ndị agha Nigeria, the security agencies na Nigeria are planụọla before May 29 to invade the Southeast n'ụdị na ha na-achọ ndị IPOB, na-achọghị ka enyefe ọchịchị n'aka Tinubu. Ọ dị mkpa na anyị niile bụ ndị Igbo matara nke ugbu a. Ọ dị mkpa na ndị niile kpọrọ onwe ha ndị Igbo, ụmụafọ Igbo matara nke ugbu a, maka na ya bụ ihe ga-eme. Ọ bụrụkwa ma ọ ga-eme ọ ga-eme. Ọ bụrụkwa ma ọ ga-eme ọ ga-eme. Ihe anyị na-ekwu wee bụrụ na ọ dị mkpa ugbu a, onye ọbụla na-eme nke ọ na-eme ya mekwa gịnị? Ya dịkwa very careful. Ya dịkwa very careful because ihe anyị na-ekwu na ọ ga-eme. So the truth wee bụrụ
Onye ọbụla kpọrọ onwe ya nwa afọ Igbo, nwa okorobịa nwa afọ Igbo, be very, very careful. Ndị agha Nigeria, police in Nigeria, DSS in Nigeria, we clamp down on the Igbo youths. Police in Nigeria, Ndi Igbo Nigeria, we clamp down on Igbo youths before May 29. Actually, I am giving this thing as an expo. I don't hide my face. I am not anonymous. I am watching on Soba on Sonkwa. Otu am shekuye na akam na ekwe because you know I'm na ekwu ana m agwa na I na-eji evidence. I na-eji facts and figures. Iwuru nwa afọ Igbo a youth. Nwa okorobịa ala Igbo. I na Enugu, I na Abia, I na Anambra, I na Ebonyi, I na Imo. You know, be very, very careful. Be very, very careful. Before May 29, DSS, military, police will invade the Southeast in the name na hana clamp down on ndị na-achọhụ ka enyefe Tinubu ọchịchị. Onwehukwa ọchịchị a na-enyefe Tinubu na steeti Imo. Onwehukwa ọchịchị a na-enyefe Tinubu na Anambra. Enwehukwa ọchịchị a na-enyefe Tinubu na Enugu. Onwehukwa ọchịchị a na-enyefe Tinubu na Abia. Onwehukwa ọchịchị a na-enyefe Tinubu na Ebonyi. Mana ndị amị ga-awakpo ala Igbo, ndị polisi ga-awakpo ala Igbo, DSS ga-awakpo ala Igbo, n'ụdị na ha na-achọ ndị na-achọhụ ka enyefe Tinubu ọchịchị na Abuja. Ihe m ji ekwu ewu ka ndị Igbo dị atalat. Ihe m ji ekwu ka ndị youth Igbo dị atalat. These people will invade the Southeast before May 29. N'ụdị na ha na-achọ ndị na-achọhụ ka enyefe Tinubu ọchịchị na May 29. Onwe ihe jikọrọ ndị Igbo na Abuja. Onwe ihe jikọrọ Enugu na Abuja. Onwe ihe jikọrọ Abia na Abuja. Onwe ihe jikọrọ Imo na Abuja. Mana ị ga-ahụ ndị amị, ị ga-ahụ police, ị ga-ahụ DSS tracking down, clamping down, killing Igbo youths n'ụdị na ha chọrọ ime insurrection against Tinubu onye a ga-enyefe ọchịchị na Abuja. Ihe m ji ekwuye na ka onye ọbụla bụ nwafọ Igbo nọrọ ka ọ dị away of what is going to happen, and they will only say they are going to clamp down on Igbo youth. Onye Igbo ọbụla ha gburu between now and May 29, ha ebo ya IPOB. Onye Igbo ọbụla ndị amị gburu now, ha ga-asị na ọwụ onye IPOB. So achọrọ m ka onye ọbụla nwafọ Igbo, if you are a youth in Igbo land, be very careful. It is an agenda they want to carry out. So be very careful, be very, very careful wherever you are in the Southeast. Be very careful. They will kill you, they will tag you IPOB, Kahaga. They will kill you, they will tag you IPOB, Kahaga. Actually, the military Nigeria, and you pull their agenda. And you pull their plans. Their invasion of Southeast in the way to suppress the Southeast before May 29. We know. We know. Anima. But here you know, no. Onye ọbụla na-achụ nwa ọkụkọ, nwa ada, nwa ọkụkọ, nwe ọsọ. All your evil plans against the Southeast must fail. Chukwu okike abịa ma ndị Southeast ndị Igbo agaghị ekwe. Agbara niile nwere n'ala Igbo agaghị ekwe. So ọ kakwa mma now, otu a kwuru ugbu a, ka ụmụnne anyị ndị Igbo onye ọbụla dị at alert. Ọrụkwa ma ndị amị na this press release ha released that they are warning IPOB against Ikwushi Tinubu from hand over. This their press release is the first attempt of invading Southeast. Because unu ga here, okay, on April, anakuta hanuku na May. See what is going to happen. They will be giving flimsy, rubbish, unnecessary excuses. Hageji use arrest in the Southeast. Hagana biano no na tronde youth. Hagana biano no na tronde youth. How IPOB na haso na plan no. Na haso na gogodi bo to onye no Imo State ge share Imo State. Gawa no Abuja ije pushi Tinubu's handover. Gogodi bo to onye no na Abia State ge share happen na Abia State, happen Enugu, happen Ebonyi, happen Anambra, happen Imo. Gawa no Abuja je no na stadium. Ka happen hand the Tinubu over. Nothing concerns us, the Igbos, with whatever handing of Unumege on May 29. Obasahani. We want the world to know, no Obasahani, whether they hand it to Numbu or they don't hand it to Numbu, it doesn't concern us. Onwedi Koshi Fesani Ndi Igbo. They have already told us that we don't matter. They have already told us that our lives don't matter.
They have already told us that we are marginalized. They have already told us the way hanyi wuna Nigeria. So una hand over, obasa hanyi wundi Igbo. Anya ka ikpele. Aturu shi no nwe ihe kariri ile anya. Anya ka ikpele nno. I am warning Igbo youths. I am warning Igbo youths. Be very careful. From now on till May 29. Be very, very, very careful. They have planned it. And they are planning it using IPOB as a cover. And I want to tell the military, I want to tell VSS, I want to tell the police, they should stop mentioning IPOB na Nigerian politics. Or when you hear about IPOB na Nigerian politics, let them come out openly and tell us they want to invade us. Let them come out and tell Ndi Igbo, I ain't sure what uno. Can you be away? Stop using IPOB. Don't IPOB in Akoko. We know you people want to invade Alibo. We know. But Unaga has succeeded. Unaga has succeeded. Unaga has succeeded. So stop using IPOB as a cover. You want to invade Alibo. Invade Alibo now. Stop using IPOB now. Stop using IPOB. You know? Because we know the plans. Like I said, Obasahani, Muna hand over to Tunumbu. Muna hand over to whoever. It doesn't concern Ndi Igbo. We are okay with the way our Lord created us and the way Chukwu Kikabioma kept us. We are okay here. You know, we are okay. So whatever is the plan you people are planning, no problem. Couldn't our plan here. We are getting the facts. We are getting the signal. We are getting the facts and figures. No wahala. But Ndi Igbo, when the time comes, anya na-ekwu wa. Anya na-ekwu okwu. Mana ihe anyị ga-eme na anyị n'obi. But it's a warning to Nigerian security agencies. Do not push the Igbos to the wall. Do not push the Igbos to the wall. Do not push the Igbos to the wall. Ndi Igbo ibem, be careful between now and May 29 of their handover. Be very, very, very careful. Anya gesa, be very careful. Wanya nazo, dika wonyi Igbo. From now on, Anya, wazo nazo, be very smart. Thank you very much. Chukwu gozera anya Igbo. Chukwu kikabia magozi Igbo. Oga drrrr Ndi Igbo na mma. Ma ekwensu ọ chọrọ ya, ma ọ chọghị ya. Igbo land must be liberated. Igbo land must be liberated. Atụmatụ ndị iro cannot stop it. Atụmatụ ndị iro cannot stop it. But onye ọbụla onye Igbo ebe ọbụla ị nọ, be very careful. As far as ị nọ na Nigeria, be very careful. They will tag you IPOB and they will kill you. They will just tag you IPOB and they will kill you. That is their plan. So be very careful. Be very smart. Be very smart. Be very smart. Igbo ga-adịrị anyị na mma n'ụtụtụ. Ọ ya adịla anyị na mma n'efifie. Ọ ya adịla anyị mma n'abalị. Ọ ya adịla anyị mma n'eke. Dịrị anyị mma n'orie. Dịrị anyị mma n'afọ. Dịrị anyị mma na nkwọ. N'afa Chukwu Okike Abiama, onye kere Ndị Igbo. Amen.